ugochitubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye mmanye ji eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye mmanye ji eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị ugochitubelu ga-adị ugochitubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị ụka erigo anyị front and back ndị oche eri anyị front and back fọdụ asịkala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa okwu n'ụka bịakwa ọtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo anyị abịakwanụ n'oge awa nke eziokwu oge anyị ji wee na-awa eziokwu niile agba nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite na-anọ n'isi ya maka ndị ọ bụ tata bụ izizi ha na-esonyere m n'oge awa nke eziokwu kpọọ m Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala tempụl anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo so you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa isiokwu anyị ji wee bịa bụ polygamy and child adoption in Igbo spirituality. Polygamy and child adoption in Igbo spirituality. Ihe niile ị kwesịrị ịma n'ala Igbo na ihe Igbo kwenyere na ya gbasara ịlụ ụba nwaanyị ma ọ bụ ime nwa adopt nke iji ara akpụ iji ekute nwa. Kedu ihe Igbo stand n'ihe ndị a? Ihe anyị ji wepụta oge awa nke eziokwu bụ oge anyị ga-eji na-akọwalụ ndị Igbo ihe dị iche na capital B na Ọkpanama. Maka na ndị Igbo na-atụ ilu si na ọ bụrụ na a na-egosi nwata awọ n'ikpe okwute na-arụtụrụ ya aka maka na awọ na okwute yiri. Na mgbe gboo ndị nna nna anyị ha na-akọwara anyị Igbo standị ihe kpatara na ya eme ihe na-etu a. Ha agwaghị nwa m na n'ala Igbo na ihe na-etu a bụ arụ, mana m akọwasịrị ya in details maka na mgbe gboo ụmụazị mgbe a na-ekwe na nna ha kwuru iji ọsị na nna ya gwara ya, mana o nwere ike dị ụtọ na ọjụọ ya jụrụ ajụjụ akọwara ọrịa o wee doo anya, o wee duzie na-apụta na agbụrụ ndị na-ajụ ajụjụ dị ụtọ na ụfọdụ ihe na-akọwara ya ọfụma. Ndị ụka wee rie ndị be anyị wee demonize ya our way of life. Ọnya ka anyị ji nwe oge awa nke eziokwu, oge eji adọwa ihe niile agba, oge a ga-eji wee gbarie ihe niile into pieces. Ị mara ihe kpatara Igbo ji eme ihe ọbụla. Ị na-ege ntị? E nwere reason Igbo ji eme ihe niile, mana aṅụ na ngwọ na nkwụ na-abịa maka na anyị ji okwu dara ụda wee bịa n'ụbọchị taa. Yes, it is a controversial one, I know, mana anyị ama afọ okwu ghara ikwu ya etu o si wee dị, mana ige ntị I
can tell you, you will learn something for good today. Mana before I mee nke a, echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa March na-aga n'iru. Ị nwekwara ike isonye na aja n'ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum. Aja bụ aja mbuli elu, aja a na-achụ n'igwe maka na igwe bụ ike. Kedu ihe anyị na-eme na aja? Ịfọwọ ịchọ isonye na aja, ịfọwọdụ ya 3 prayer request, mee token donation to the account number. Ihe anyị na-eme n'ụbọchị ọbụla dịka ụtụtụ taa, ejego ori mba tempụl, chụọ aja, gọọ ọfụ, kwubie okwu n'isi ndị niile sonyere na aja. Ụbọchị nchịkọta ya bụ ụbọchị ikpeazụ nke ọnwa, anyị ga-eje na mmiri jee mee saraka, chụọ ndị mmiri aja n'afọ mmadụ dum. Gbagotazie na tempụl, chụọ aja to entities of powers, jekwazie n'ebe nchụ aja gbuo eburu eme saraka. Anyị bidoro ịchụ aja ihe karịgara arọ na abụọ. O nwere ọtụtụ ndị na-esonyere anyị since anyị bidoro echi date. As we speak, 2024 nwere ndị kwụgoro ụgwọ 2024 ụmụ ego eji egote ihe eji afụ ya aja. Mana ike nna achịkọwara gị bụ anyị anaghị esi oyibo ọrụ ma testimony na social media. Mana ihe nna achịkọwara gị bụ na ike dị na aja a na-achụ gị. What you don't know is only a mystery to you and not to all. Ọ bụrụ na echi isonye na aja, ihe ị ga-eme chaatị m na WhatsApp nọmba 08138243871. I repeat, 08138243871. Ma ọkwanụ 08057837672. I repeat, 08057837672. Ọ bụrụ na ị na-esonyere anyị n'Eziokwu TV ma ọ bụ na our YouTube channel, na ya na screen gị ga-afụ dash numbers ndị akpọ ka ọ na-aga. Ka ị na-esonyere anyị na-emetụ aka na share button, ka ị na-eme nke a ka Chukwu Okike pụrụ ime ihe niile gọzie gị ma gọzibiga gị oke. Ọ bụrụkwa na ị na-esonyere anyị n'Eziokwu TV, ị na-ege nkụzi a, ị chọrọ igi ọzọ ma ọ bụ isi arịa mmadụ, jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite. O nwere nkụzi ọbụla a na-akụzi n'ọdịnala Igbo anyị akụzibere in the past over 3 years ago. Yes, over the years. Anyị nwere over 1000 lectures n'ebe ahụ. So ị nwere ike iji ebe a jikwa gee nkụzi ị na-anụ taa ma ọ bụ share arịa mmadụ. Ọ bụrụkwa na ị na-watch site n'Eziokwu TV, o nwee Nollywood movie ọbụla ị watch na channel anyị chọrọ ịwatch ọzọ, jee na Ugochitubelu movie production na YouTube, subscribe ka ị watch ya. Ma ọ bụ na ije na Eziokwu Great Movies na YouTube watch kwazie ka ị na-watch ya na-eshare ya. Ọ bụrụ na Igbo movie, jee na Eziokwu TV Nollywood Movies na YouTube watch kwazie. Ka ị na-eme nke a ka Chukwu Okike pụrụ ime ihe niile gọzie gị ma gọzibiga gị oke. Ka anyị banyezie na nkụzi anyị ji maka ịbịa taa gbara ọkpụrụ. Dịka nsi wee kwu na ya bụ nkụzi enwere ndị kwe na ndị ekwere, mana achọrọ m ka nkọwalụ gị ihe ị kwesịrị ịma. Nke mbụgoro ka anyị bidogoro ihe gbasara polygamy. Nke mbụ, polygamy bụ ụzọ ndị Igbo ji ebi ndụ. Yes, and e nwere ọtụtụ ihe nwere ike ịkpata ya bụ ihe. Gịnị bụ polygamy? Polygamy bụ mgbe nwoke nụrụ ọtụtụ nwaanyị karịa ofu. Ọ bụrụ polygamy. Now, ihe na-achịkọwala gị bụ na ọdịnala Igbo na ọ bụrụ ihe ọjọọ na ọdịnala Igbo. Yes, mana ọ bụrụ iwu na nwoke ọbụla bụ onye Igbo ma ọ bụ onye Afrịka ga-anụ ụba nwaanyị. Yes, ọ dịbara na gboo, mana o dipendere ihe maka na ihe kwuru ihe akwụdebie. Ọ bụrụ mmadụ niile ka aka ha zuru ya. In fact, as we speak now, o nwere ndị mma even ka ịnụ ofu nwaanyị ha nụwuro. A na-asị ya ka achọtara ya, ka ụmụnne na-agbakọ aka ka achọtara ya nwaanyị ka emeri ya ego. Ọkọrụsi n'elu, ọkọrụsi na o nwere ike ọsọ na ya na-achọ virgin ma ọ na ya na-achọ onye mega ma ọ na ya na-achọ nka. Ị ya amanụ popular Nollywood atọ a na-agba agụba. Till now, agụba anụbụrụ nwaanyị. Igwe onwe ga na-agwa one reason or the other. Ị na-ege ntị? Etu a, ọ dịkwa etu a na gboo. Mana ihe na-achịkọwara ụlọ ọdịnala Igbo bụ na enwere reason, and I can tell you many assume that is men of God, even in the Bible, like Madeka, Solomon, David, and so many of them. Name them, including the priest and high priest in the Bible, including prophets. So on his own, Northern Igbo, it's a matter of, it's an art of choice, and there were so many things in our party. Kamala, only an apple Eli, the Bible. Eli, young
nwaanyị nke izi mụtara ụmụ. Ụmụazị niile ahụ ọ mụtara wee bụrụ na ha wee ekperima. In the sense bụ na ụmụazị a na-eje na sakristi na Baịbụl je na-eweru na-ezu ori. Ama nne gotago the story na Baịbụl. Yes. Onye ọbụla na-agụ Baịbụl ọfụma agụtago story a. Ụmụ ya na-eji ewere ihe n'azụ ndị izu ori na sakristi. So nwaanyị nke ịbụa maka ihe ihe ndị na-etu a o feel comfortable. O wee lụọ nwaanyị nke ịbụa a na-akpọ Ana. Ana ahụ abụ onye mechara mụtara ya nwa yọtara Chukwu n'ahịa a na-akpọ Samuel. Nwere ihe ịghọta. So na mgbe gboo na-enwere ọtụtụ ma ndị nchụaja ma ndị prọfet ndị amụma kwuru ụbadị nwaanyị dị iche iche. Enwere so many reasons. Enwere ndị reason ha nwere ike ịbụ maka ihi na amụtọrọ ọmụmụ nwoke. O nwekwara ndị nwere ike ịbụ na amụtara nwoke ahụ na ya nwoke ahụ abụrụ onye you can bank on. Maybe no onye na-enupụ isi ma somebody cannot trust. Onye ahụ filuo na onye ahụ abụrụ onye ga-eneti ya anya ma ọ bụ onye ọ ga-trust with ihe o filuo ka enwee second option. Ya bụ enwere so many reasons na akpati ya. Yes. Enwekwara ike reason nwere ike ịkpati ya bụ na onye ahụ nwere ike na-enyere ya obi ilu ada. So is your sure of tomorrow, what tomorrow brings. Now, o nwekwara ike nwere ike ịwụ na-enwere esemokwu. Enwekwara so many things nwekwara ike ibute. Nwekwara ike ọ bụkwa na onye nwere nnukwu akụ na ụba. Then o feel onye need more helping hands. Like mgbe gboo anwa amadugo na ihe dịka diji. Diji bụ a great farmer. Yes, nwa ọgaranya mgbe gboo. Yes, so maka ihe na ọ bụ nnukwu ọgaranya gboo anwa o feel na-enwere need more hands inyere ya aka wee nwee ike maintain that rich anwa ọ dị, and ka e wee nwee ike wee cover plenty lands, because such a person bụ diji ga-enwe nnukwute akụ na ụba, nwee ihe nnekwa, nwere ike nwee so much cattle and so many things. So and ihe ndị o nwere need more hands to oversee some of those things. Yes, ụfọdụ nwekwa nna onye a nwere ike ọ bụrụ na n'ofu nwa. Yes, ma ọ bụ na agbụrụ ya na-akpa n'ụkọ nwa, and so many other reasons nwere ike ịwara ntị ya. Man, but Igbo spirituality is never a sin. Yes, amagoro m ga-atụ malụ ga-atụ both prophets, enwere dibias, enwekwara ndị dibia hụ na mgbogbo anwa ha ụbanwa maka ihe one reason or the other. Yes, and nke ọzọkwa nwekwara ike ọ bụrụkwa na ihe so agwụ ma ọ bụ okwu ma ọ bụ ihe mmụọ decide na ọ ga-eme. Ewekwuo ya na o nwere ike na ọ bụrụ onye dị etu a bụ onye ya na-ewu the promised child, then nwere another that is coming. So when things nwere ike ịkọsị. So mana n'ala Igbo ọtụtụ ndị mmadụ etu esi ebi ndụ n'ala Igbo na Afrịka ndị ọzọ. Mana ihe niile abụ ihe ụfọdụ ndị ụka mere anyị wee napụ anyị usoro ndị si ebi ndụ. One thing you don't know bụ na even na Bible na-ekwu n'ụbọchị ikpeazụ na ọtụtụ ndị mmadụ ga-esi n'ọwụwa anyanwụ na ọdịda anyanwụ nọnyere Abraham na alaeze eluigwe. Ọkwa egotara na Baịbụl ọnụ ịnwa na-ege m ntị onye na-agụ Baịbụl. Ihe ọ pụtara na ndị mmadụ ga-esi n'agbụrụ dị iche iche na ọ bụrụ ofu agbụrụ. Yọtara ya? Afrịka, ndị mmadụ ga-esikwu n'Afrịka si na many other races, even Asians. So ihe ọ pụtara bụ na agbụrụ dị iche iche na omenala dị iche iche na ndị mmadụ ga-esi na ya wee bịa. Na ihe a na-ekwu maka ya ọ bụrụ onye ugwu ka ị na-agwa. Yọtara ya? Na ihe a na-eche bụ ezi omume, and mgbazi a na Baịbụl a na-ekwu agwụkwara gị na ihe a ga-ekpe n'ikpe n'ụbọchị ikpe bụ anọ m n'ụlọ ọgwụ ikperịta m, agụụ na-agụ m inyere m nri. Ihe a ga-ekpe n'ikpe n'ụbọchị ikpe bụ ka esi wee gosi ịfụnanya wee nye mmadụ ibe gị na ihe ndị ọzọ ekere eke. Etu isi wee bụrụ cause of joy to people around you. Ihe a ga-ekpe n'ikpe. Ihe a ga-ekpe n'ikpe abụrụ nwaanyị one ka ị nụrụ ma ọ bụ ịda ma ị nụrụ anụ ma ọ bụ even na ị nụrụ. It's a matter of choice. Even if you decided to stay, matter of choice. Mana n'ụtọ na ndị ụka ndị oyibo nwere ka ha si ebi ndụ na-ege ntị. Maka ụfọdụ ndị mmadụ ha bịaghị eweru nke suturu ha tụfuo nke ha firu na ha chọrọ. Mgbe gburugburu before ndị anyarị abịa, ndị be anyị nwere problem with this.
and then ma achọ ịgwa some of the benefit dịgasị na maka na mgbe ahụ a na-eme ya bụ ife eko mburu enwere akwụna maka na enwere those some of those reminders. Mana for the fact na enwego many reminders now, so many social vices wee bịa. So mgbe ndị ọcha na-abịa ha wee bịa bute their own method of living because ha believe na nuclear family. Onye na-agwa gị maka etu ndị ọcha si ebi ndụ na-agwa gị na etu ndị ọcha si ebi ndụ ka nke anyị mma, ọ bụrụ eziokwu. Onye ahụ echefukwana na ndị be anyị na-enwe ha kpọrọ extended family. Anyị na-echukwa, anyị na-erota nwa di ya na nke a ụghasị ụmụnne. Mana ndị ọcha na-akụ ụdị aka nwa. Ndị ọcha believe na nuclear family mma na mpa na ụmụaka. In fact, iruo age of reasoning 18 years ya out of your parents' house. Ịchọdo ịba sef ebe ya gwa na ị na-abịa. Ịghọtara? All nuclear family etu ha si ebi ndụ ha. So ọ ezinụlọ nwoke na nwaanyị na ụmụaka period. Ha ada na-echukwa ndị nwa di ada ma ụmụ ihe ndị a. Etu ha si ebi ndụ ọ dịrị ha mma. Mana ọ dịzi mwute na ha abịaziri bịa colonize ya ndị be anyị wee rie ndị be anyị front and back were ụzọ usoro ha si ebi ndụ superimpose n'etu anyị nwa si ebi ndụ gwa ya na nke anyị mmegheri. Ndị be anyị wee rie ndị be anyị nabata nke a. Mana ndị be anyị anabatara ozi nuclear system of living. Onye be anyị ga na-eche eke na ya ọnkụl ya enyere ya aka. Mana ndị ọcha na-akụkọ akụkọ ọnkụl. So ha amaghị na their nuclear family. So a na-achịkọwa na ihe nkụ dị na mba na-egere mba na etu ndị ọbụla si ebi ndụ bụ etu chi ha na mmụọ dịbe ha si wee akwado ka ha si na-ebi ndụ. Mana ndị be anyị ejewu ọmụtara gbachụọ jee ṅomie ndị ọcha na ụdị niile were ihe anyị ji dị ebube tụfuo. Have you checked the social vices? Ya bụ etu ahụ anyị si ka anyị na-ebi izi ndụ ka ndị ọcha ka anyị ṅomie dị ya etu ha si ebi ndụ one man one wife asọrọ nnọọ dị njọ. Mana a na-achịkwa na-enwere reasons, enwere gains and disbenefit dị ya. Maka na abịazi na be anyị kịta enwezie so many remainder akwụna karịa. Ada ekwuzi okwu ndị wrongs, ada ekwuzi okwu ndị hip hop, ada ekwuzi okwu ihe karịa confusion everywhere. Ụmụ ihe ha dịbụrụ na be anyị. And all ihe kpatara ya. Adakwude, you know na abịa na Nigeria now, na southern Nigeria ka e nwere ndị akwụna unlike in the north. Maka na in the north na-enwero the amount of reminders enwere. Yes, and they are living in peace. Ihe mere na ndị be anyị na-ebibu in peace mbụ. Mana ọ dụtara ndị ụka bịazi gwa ha na one man one wife. Then o mezie enwezie ka esi wee nwee more than that nwaanyị a na-eme architect. While ndị anyị ụmụnne anyị ndị ugwu na-eme embrace, and that is why there is peace. Mana ọ na ndị ụka bịago spoil their mind of our people, our women. Gwa ha n'ofu ofu. Therefore, onwezi onye ga-asị na na-enwedị ka esi nwee more than ofu ọ bụrụ crisis. Nwere ihe na-aghọta. So ihe niile na-abụ usoro ndị ọzọ. So mana ọdịnala Igbo ọ bụrụ ga ana n'Igbo ọdịnala lover. You need a protest against this. Because in Igbo spirituality you cannot take some and leave some. Mana ka ị marụgoro na ihe abụ ọdịnala Igbo. Then ị marụzie the one that suits you as a woman or as a man. Or Igbo culture. So enwere any history ọbụla bụ mmelụ ana ma ọ bụ ihe ọjọọ ọbụla in Igbo spirituality gbasara nke. Yes. So nke ọzọ anyị chọrọ ịkọwa maka ya bụ enwere so many things ndị Igbo ji wee tinye ya bụ ihe. Enwere so many things o ji wee bụrụ ụzọ anyị si ebi ndụ. Yes. Maka na anyị bụ agbụrụ na-echukwa. Anyị wụ agbụrụ na-abụ onye amụtara ọmụta ibie, onye amụtara ọmụta ibie. Ọgwọ na onye amụtara ọmụta ibie a bụ ndụrụgandụ. A na-aga ọfọrọ asị ndụrụgandụ from generation to generation. Gịnị bụ ndụrụgandụ? Ndụrụgandụ bụ onye amụtara ọmụta ibie, onye amụtara ọmụta ibie. Onye ahụ generation continue life without end. A na-ekpere na-eje n'ụka masị. Nwere ihe ịghọtara ya. Ihe na-achịkọwara ụmụ na-etu ha ka anyị si ebi ndụ. And etu ha ka anyị si ebi ndụ wee nwee less crime and less brouhaha everywhere. Mana mgbe ọbụla ndị hapụrụ etu ha si ebi ndụ biwe ndụ etu abụrụ etu esi wee structure ha ka ha bie enwe crisis. So ị ajụ onwe gị kedu ihe kpatara eji wee nwee high rate of immoral lifestyle and the crime rate in the southern Nigeria. Ndị anwa mere embrace more of western way of living. While ndị ugwu ọgwa the same westerners anwa colonize na colonize ha, but they stick to their culture. Kpatara na crime rate dị less ihe gbasara akwụna. Ihe ọzọ ka m chọrọ ịkọwa dị ya
ihe na-achịkwara ihe kpatara ndị Igbo ji wee mee ya impress. E nwere ihe mere ede ji wee bee nwee mgbe gburugburu ijegwuo na Baịbụl, elofugo that particular position na Baịbụl ebe ofu nwoke nụrụ nwaanyị mana nwoke a wee nwụrụ. E wee sị ka nwanne the man kuchie nwunye ya dịka ọ na-atụbite na ọbụna nwere ebe ọ dabara akụtago m ya. O wee sị na nwaanyị nwoke a supozuru ikuchi nwunye nwanne ya nwoke na-amụta nwa n'afa nwanne ya nwoke, mana nwoke a mechara afta ka o dinechara nwaanyị a, o wee mee withdrawal wee wụsa mmiri eji akpụ nwa n'ala. E wee sị na ihe o melụ angered God and the man was struck to death. On the Bible, or the man was the father of and the introducer of withdrawal method. So for that reason he was struck to death. Ihe na-achịkọwala gị bụ na ihe ọ pụtara bụ na Chukwu okike atụrụ anya na ọ ga-emejapụ ụdị ihe dị etu ahụ ịjụ na ya nwunye nwanne ya amụta nwa n'afọ nwanne ya. So n'ọdịnala Igbo, ọ dịbụ n'ọdịnala Igbo, a na-eme nkuchi nwaanyị. Gịnị ka e na-ekuchiri nwaanyị? Ihe ọ na-eme bụ na enwere ike nwaanyị anụta nwaanyị n'afa mmadụ. Then ihe a ga-emezi ewu achọzi ofu onye n'ime the lineage of that particular person ka o kuchie nwaanyị ahụ. Ana m abịa nwụ na ngwa na nkwụ na-abịa ka ngwa ihe kpatara ndị Igbo ji eme ya. Mgbe gburugburu adịghị ahapụ nwaanyị ka atụrụ, adịghị ahapụ nwaanyị ka ọ na-akwụgharị na-agba akwụna akwụna ka o wee mụ na ọ mụtara nwa n'ezinụlọ. Adịghị eme ya eme n'ọdịnala Igbo. Ọ bụrụ na nwata nwaanyị a chọrọ ịhachi n'ezinụlọ, ejina ya na nwoke amụtara nwaanyị amụtara nwoke mgbe kwara ugwu na ọmụtara nwoke, o wee decide ya ka ịhapụ ofu nwa ya nwaanyị ka ọ nwụchie ngwu. Etu esi eme ya, o nwere mmemme a na-eme ihe akpọ ụmụnna gị niile gwa ha, maka na onwenu na-eke kpọọ ụmụnna gị niile kpọọ ha oku wee gwa ha na tata na nwa ahụ nwaanyị awụ ọbịageri na ịchọrọ ime gịnị, na ịchọrọ ịhachi na ngwu. Eme mmemme dị na-atụọrụ ndị ichie mmanya, gwa ndị ichie si ya nekwa na from today going forward na ọbịageri na-anaghachi ọbịageri dịka nwoke na ngwuru a. Eme mmemme dị na ya, ụmụnna adị aware. Emechara na mmemme anwa, then family ahụ ejizi aka ha mee kere ọbịageri arrange nwoke ga na-eme ka ọ na-amụta nwa. Nwa ọbụla ọ na-amụta n'oge dị etu a nọ n'afa nna ya, maka na-emeri ya ọ dị ọfịsha. Obodo amarukwuo na ọbịageri na-ekuchiri aghachi, ọbịageri aghachiri aghachi na-enwekwalụ nwoke si n'ezigbo agbụrụ, maka mgbe a na-ajụ ese agbụrụ onye si, ọkwa ọbụrụ agbụrụ na-ezu ori, ọkwa ọbụrụ agbụrụ ara. Enwere so many things a na-ajụ ese. Enwere reason. Anwụ na ngwada nkwụ na-abịa na mma akọwara reasons ndị Igbo ji eme ya bụ ife. Ịma na o nwere ọtụtụ ihe ndị Igbo na-eme ndị mmadụ a na-eke ike against it, mana ha amara reason. Ka mma alụghị atọ bụ ọja ka anyị bịara ikuzi taa, mana ka m digress ya little. Ndị Igbo nwere ike ịgwa gị na nwaanyị adịghị arị elu osisi. Nwaanyị asị na nwaanyị anaghị arị elu osisi. Ị nwere ike mgbe ị na-etolite ị na-anụ okwu dị etu a, ị bụrụ nwaanyị ka irigo elu osisi je ghọtuo ụdara ma ọ ghọtuo ihe ọbụla ma ọ ghọtuo nwanyị ma ọ ghọtuo asị tolito ntoro nwaanyị ka ebe mana nwaanyị adịghị arị elu. Ị mara ezi anyị kọwalụ gị ihe anyị nwana ndị na-agbaso ọdịnala Igbo ji chọọ ka anyị na-akụziri ọtụtụ ndị mmadụ melites kịta ka ha wee malụ ihe kpatara eji si eme na, maka na mgbe ụfọdụ ọ na-agba asịsị eme na ụfọdụ adịghị aghọta reason. Eme ọjụwa question ma o jee mewe. Reason bụ na nwaanyị adịghị arị elu bụ na osisi ọbụla na-amị mkpụrụ bụ nwaanyị ka ọ bụ. Na-ege ntị, osisi ọbụla na-amị mkpụrụ bụ nwaanyị. Yes. So na ihe kpatara eji si nwaanyị adị n'elu osisi ọbụla bụ na nwaanyị amasị ka ọ rigo elu ube jekọta ube, maka na ube a na-amị mkpụrụ ogbu nwaanyị ka ọ bụ. So nwaanyị adịghị arịgo nwaanyị ibi elu. Tabu na Igbo. Ịghọtara ya? Ọ bụrụ maka ọsọ ọfụ iyi tait, ụmụ nwaanyị na-eyi tait na ma despite na-eyi tait ma ọ bụ na-eyi trauza, a ga-asụ na nwaanyị adịghị arị elu. Ọ bụrụ maka ịfụ ọtọ na dịtịn bụ na nwaanyị adịghị arịgo nwaanyị ibi elu. O nwere ihe ịghọta ka ụfọdụ ọbụla ọbụla ka anyị bịara ịkụzita, mana ihe m chọrọ ịkụwazi n'ihe m na-achịkọwa bụ na e nwere reason eji si ga-eme n'ihe a. N'ala Igbo, ọ bụrụgodu nwaanyị nwere ike ije nụta nwaanyị ibie nụta
n'afa di ya. Ọmụmatụ, nwoke nwere ike ọ nụọ nwaanyị, ọ bụrụ na ọ mụtara nwa wee naba Chukwu. Nwunye ahụ ọ lụta nwere ike ịlụta nwaanyị ọzọ n'afa di ya. Mana etu esi eme ihe bụ ụbọchị ahụ a na-eme ego ya bụ nwaanyị, ọ ga-enwe nwatakịrị nwoke sikwa na agbụrụ di ya ahụ ị ga-akpọta prezent ya, onye ga-akwụdo dịka di ya. Ịghọtara ya? Ọ ga-enwe onye onweghị nwoke ị ga-eprezent, nwoke ga-esonye jam ije. Ịghọtara ya? Ihe eji eme ụmụ ihe ndị a bụ maka n'ihi na achọrọ ka nwaanyị bụrụ ofe daa. Igbo forbidiri akwụnakwụna. Ọ bụrụ na achọrọ ikenyewu nwaanyị, ị ga-eprezentị nwoke ga-anụ ya dịka nwunye. Igbo a na-asọpọtụ akwụnakwụna, maka na akwụnakwụna ka onye agha ghara ije tụtụ ime onye mkpụrụ mmiri ma ọ bụ onye ekperima ma onye na-egbu mmadụ ma ọ bụ agbụrụ ala. Ịghọtara ya? Ọnya batara o ji awa eme asị ọgwụgwọ na nwaanyị bịara iche echi ọmụọ ofu nwa karị yọng, ọ bụrụ na famili akwachi ozu kpacha die, asị ya nne na anyị laikwa n'omume gị, biko ka anyị chọọ ka anyị na-agụbiri ka ị nọrụ na be anyị kama ka ịmụtakwuo nwa tii n'elu nwa. Ịghọtara ya? Akpacha ya etu ahụ, ọ bụrụ na famili na nke nwaanyị nabatara ya, ọ bụrụ fọs nke nwaanyị nabata ya na ya chọrọ ịnọrọ maka di ya, fine and good, then achọzie ofu onye na agbụrụ di ya, onye ga na-eme na-amụtarị nwa n'afa di ya nwa nwụrụ anwụ. Ịghọtara ya? Onye ga na-amụta nwa n'afa di ya nwụrụ anwụ. So a ga-achọ agbụrụ ụmụnna, ma ọ bụrụ ife a na-eme na nzuzo. Enyi like ọdịnala Igbo. Ọdịnala Igbo does not support promiscuous life. Ọdịnala Igbo na-eme ihe niile ọ dị babati, ọ dịghị n'open, adịghị ahide ahide. Kpata na ọdịnala Igbo ga-asị na agwọ ofu onye fụrụ ara ahụ ihe eke. So na ga-adịrịrị ịdị izu wee kwuo ya. Ọnya kpatara eji asị na agbaka ọkwa nwa n'onu na ọ dị agwa n'afa, meaning na ọ bụrụ na ọ hazuru mee na ihe ahụ a na-echede ihe ọjọọ ama abụzi ihe ọjọọ, nwere ihe ịghọta. So na nkwekọrịta n'etu a, ọ bụrụ na obodo na onye ahụ kwekọrịtara, obodo ekwekọrịta na-etu a ka ihe a ga-esi wee dị, na nwata nwaanyị a na-aga aghachi ya, etu a ka ọ dị. Etu a ka ọ dị. So ọdịnala Igbo anaghị eji ewe nwa emere adapt. You know why? Gee ntị, aṅụra ngwọ na nkwụ na-abịa, mma agwa gị reason. Ihe a na-eme mgbe ahụ, ọ bụrụ na achọrọ ịhachi nwaanyị anwa, achọta ofu onye na lineage anwa bụ ezigbo agbụrụ ma ọ nwanne di ya ka ọ hachie ya. Ihe eji eme ya bụ ihe bụ ka ọ bụrụ the same bloodline, ka adị sure na onye a na agbụrụ ha bụ ezigbo agbụrụ, na ọ bụrụ agbụrụ na-eje ori. Ọ bụrụ na nwaanyị anwa di ya mụtarụ di ya ofu nwa ma ọ bụ nwa wee nwụọ, famili ewee like ya ahụ ya, a ga-asị ya nne na anyị laikwado omume gị, na anyị achọrọ ka ị na anyị chọrọ ka ị nọrọ n'afa nwanchebu ike be anyị. Ị nọrọ, then ha emezie arrangement onye maybe nwanne di ya or relation di ya ga-eme gịnị, ga-continue ebe that late husband kwụsịrị. Ihe eji eme ya bụ ife bụ ka adị sure na nwoke anwa ga-amụtakwa nwa na ya famili ga-abụkwa si n'ezigbo agbụrụ, ghara iwe agbụrụ na-eje ori zuo ori, maka na achọrọ ịmụta ori na ekperima na famili a. Mana agbụrụ kịta na-agwazi anya, a na-akụzi okwu feminism, ụmụ nwaanyị na-achọghị ka ha luo nkufe. Ikwu etu a ụfọdụ eriject ya maka na ọ chọrọ enyi ya nwoke ya na ya ma na ebe nwa, mana o nwenye nwoke a nwere ike ọ bụrụ onye mkpụrụ mmiri, enyi nwoke a nwere ike ọ bụrụ agbụrụ nwere ala, maka ihe nwere ike na-ahịa onye ekwe o decide ya maka ya naba. Ihe o ji anaba ahụ ka onye gbawa akwụnakwụna. Mana ọ choice ya, ọ bụrụ na ọ chọrọ ịnaba fine, mana ọ bụrụ ihe a na-amanyekwa mmadụ amanye. Ọ bụrụ na ụmụnne di gị na onwere onye ọbụla ịlaikiri di a na ị chọrọ ịnaba, no problem, is your choice. Mana etu esi eme ihe gboo, mgbe ndị mmadụ na-anụ for value, onye a ga-stay behind ka ọ mụta nwa tịkwasị n'elu nwa ka o wee si n'ezigbo agbụrụ. Ị ma na ụfọdụ ndị ya ọ na-abụ ị na-afụ iweke jee ọrụ oyibo Abuja ma ọrụ oyibo Lagos, ifu nwoke ebe ahụ gị na ya ịba, ị mara agbụrụ ya, ị mara na ndị befa ọ na-ayị ala, ị mara na awarụ na befa, ị mara na agbụrụ ha ọ na-ezu ori, ị mara okwu na agbụrụ ha na-anwụ ọnwụ ike. Enwere ihe ịma dọjọs na-efuru nwa eniga na Lagos, ikweta gị ekweta ịba gị ayịba, ejuru ese gbọrọ rutu ya,
ịmara ihe na-eme na be ha, ịmara agbụrụ be ha na agbụrụ enwere nsogbu mebi ọnwụ ike ma ọsọmpi na-eme na agbụrụ be nne ya. Ịmara ihe ndị a, ọ ya mere a na-eji gị sị gị mba esi mba na onye nwa na-eme na ị ga-akpọpụ ntị. Ọ bụrụ ihe ndị a ị na-eche fishali, mana ndị Igbo, ọdịnala Igbo na-eche spiritually. Ka ebe a ka adịshọ na ebe ị na-aba abụrụ iji ekote okwu wee konata na agbụrụ a, ọ kwọrọ nya ka eji ọ bụrụ ihe ọzọ. Ịghọtara ya? Ka adịshọ na agbụrụ anwa ị ya amụta ya esi mụtakwa nwa ya abatakwa na ngwuru ha, ka adịshọ na agbụrụ ha ma this thing is done out of love and because na ha ghọtara how things work. Gee ntị, ihe eji eme ewu na ọdịnala Igbo maka na ọdịnala Igbo na-aghọta ka agbụrụ kịta ka a hapụziri ndị mmadụ ebe onye si fụzi ya kori. Ọnya bụ nsogbu a na-enwe n'ezinụlọ. Ihe afọ agbụrụ a na-ezu ori anọgide ofu onye ezigbo ori n'ezinụlọ. Na-asị osi ebe ajụ ụfọdụ nwere ike agbụrụ nwoke otu mgbe ọ bụrụ agbụrụ ọnwụ ike ma ọ bụ ala nọgide esi asị na ala ịbakwana, mana ọ bụrụ ihe eji magburu agbụrụ ha. Ọ ihe niile a, mana ịmago na ihe okenye nọ n'ala wee fụ nwatakịrị rigogoro n'elu iroko tri enu ọjị ọmafịa. Mana imego na mgbe ahụ nwere ike ndị be anyị nna anyị ha nwere ike ma ha akụwa na arụghị details asị nwa m n'ebe ihe na-achọ ijenụ n'ụzọ adịrị na ha ya eduje gị. Ị mụrụ ha ya jekọwaziri detail because ha na-atụ anya ka ikwelu dịka nwata. So agbụrụ taa kịta abụ agbụrụ na-achọ ka akụwachara ha, and ọnya ka anyị ji chọ ka anyị kọwachara ha, ya ka anyị ji kreti oge awa isiokwu bụrụ oge eji akọwalụ ndị mmadụ ihe in details. So ihe kpatara na Igbo a na-eme bụ ejisi ga-eme na adapt ka m na-abịa kịta. Ịma na ana m achọ ịgwa gị na ihe abụ crisis ga-adị n'iru, ọ dịbagori adịba and ọ ya kontinu na-adị. Ịma na ihe kpatara ndị Igbo ji si ga-eme na adapt instead ọ bụrụ na nwatakịrị nwoke mụtụrụ nwaanyị ọ mụtara nwa ma ọ mụtara etu o si chọọ, mụtara ụmụ nwoke otu o si chọọ, chinyere nwaanyị ọ jee nụta nwaanyị n'ezigbo agbụrụ ka o nwee ike mụtakwa ọtụtụ ụmụazị ga-esokwa agbụrụ ha lineage ha, maka na ọghụghọ mmiri nọ n'ite wee na-asụ. Mana ndị kịta nwere ike ọgwụgwọ na ọ mụtara nwa ọ sị ya na ka ha jegoro nwa ị na-egoro ime ebe o si. Ụfọdụ ụmụazị ị na-afụ na-egoro n'owu nwere ike ọ bụrụ onye ofe mmanụ, nwere ike ọ bụrụ onye Usman, ọ bụrụ nwa Usman na Sokoto. O nwere ike ọ bụrụ nwatakịrị onye Igbo jere iku nwa na Sokoto, Usman atụba ya ime, akpọnata ya n'ala Igbo, ọ mụchaa nwa ọ dachia ndị ụlọ ọgwụ. Ịmarọla anyị na-eji ịmarọkwu na Usman bụ nna ya. Usman na nwere ike ọ bụrụ onye mkpụrụ mmiri, onye na-egbu mmadụ na anụ ugwu. Akpọnatazie ya isi na o nwere ebe a gwara gị na o nwere nwa Chinenye nwa mụrụ nwa na motherless baby home nwa ije kwuru, ma ọ na onwe nwatakịrị nwa asịrị na o jere iku nwa n'ugwu Awụsa dị ime, ọ bịazie mụọ nwa wee dachie ya mmadụ, lesi ya mmadụ, ije mee adọpt. Ịma ruutu nwatakịrị a, ịma na famili ya na ịma na Usman onye na-egbu mmadụ, ịma onye bụ nna ya, ịma na onye na-aṅụ nna ya, onye na-akpọ mkpụrụ mmiri, ịma na onye na-aṅụ rọba solution. Ịma na onwe ha na-akpọ rọba solution. Anọgo m ugwu, o nwere ndị na-ese rọba solution, onye ha na-akpọ rọba solution eji apasta ya, o nwere ndị na-akpọ ya o kurucha ya etu ọcha aja. Ịma na anyị nọ n'ugwu ya agwa gị, mana o nwere ndị na-eje toilet ebe usu toilet ji eku ka ha na-eje na-ekuru ka e wee chaa anyị. Nwere idea ịnụbere ya ihe na-eme o. So o nwere ike ọ bụrụ ụdị nwatakịrị anwa onye mkpụrụ mmiri ma onye Igbo, onye arụ dị mmadụ tụwara ime ka ihe eje ma adopt, ma ọ bụrụ nke onye ofe mmanụ tụwara ime. O nwere ike ọ bụrụ onye ala ya tụwara ime, nwatakịrị gara iku nwa na Lagos atụwa ya ime. Ọ bụrụ nwa onye mmadụ atụwara tụwara ime. O nwere ike ọ bụrụ ofu Abdul Karim ma ọ bụrụ ofu Shegun tụwara ime. O nwere ike ọ bụrụ onye ala ya tụwara ime, eburu nata oje mụọ nwa n'azụ, ma ọ bụ oje na nke ndị sista enekwa ya ọmụọ nwa ije ma adọpt. Ime onye bụ nna ya. Ịma na famili ha ọ na-anwụ ọnwụ ike, ịma ihe dị na be ha. Ịma abominable o nwere ọwụ na famili egburu ọchụ, ịma ije ma adọpt. Ana m achịkọwara ihe ndị Igbo ji dị against. Oke, o nwere ike onye nke ị na-asị gị ije, o nwekwara ike bụrụkwa n'ala Igbo. O nwere ike ọwụ na famili ọ na-abụ na-enwere nsogbu na famili a, na famili ọ na-abụ
a nwere ezigbo serious problem. O nwere ka ọ na-enwere serious cause na family. Ma enwe nnukwute nsogbu, ihe na-ebute nsogbu na family a. Ị marọ maka na iji odi root. Ị ma na mgbe gburugburu Abuja na-enwe Abuja mara eji a na-eji agba nju. Ihe eji agba nju ahụ ka iwee malụ ihe dị na agbụrụ ama na ihe iyi emegbu. Mmanụ onwe family wa agbụrụ ndị agwụ. Ọ ihe chọrọ. O nwere ihe chọrọ so be it. Ike edugora sure na ndị agwụ onye agwụkwa. Nụọ ya na ọ mụtara nwa. Ihe ọ pụtara bụ na ịdị likely ịdị ready for ịchụkwu ihe so ya. Ị marọ mana o nwere root onye anyị ji. So etu a ka esi wee enwegedo even onwe ndị na-emeta enwere akịta aza a na-enwe ma surrogate mothers. Even surrogate mother even the better at least ị nwere ike ịmara the ihe gbasara the lineage of the mother. Adị ekwuzi okwu na even the surrogate the father kwusef na ịmara onye ọ bụ, mara na onye na-arahụ n'okpuru bridge, ịmara onye ọ bụ. Mana nke a ụfọdụ n'ime unu ji emekwu adopt onye iji eme na Owerri. Mana onye mere Owerri ị marọ nna ya wee ka ọ bụrụ onye Igbo na-akpụ aṅụ Igbo. Nne ya nwere ike wukwu onye mkpụrụ mmiri na-eso ndị agboro. Ma ọ wee dansara hotel, all those neighbor of life. Ọ mụcha nwa because of o nwere ike ebe ọ nọ na street. Ọ bụrụ na nwata nwaanyị nọ na street, onye tụwakwuru ime nwoke nọ na street. Ime ọ na-akwụrụ ọtọ tụọ nwaanyị ime ọ bụ onye ala. Ime ọ ya ka ndị Igbo na-atụ n'ime. Na-akwụrụ ọtọ tụọ nwaanyị ime ọ bụ onye ala. Enwere idea. Enweghị inu ka a tụrụ ya ihe. So enwere ike ịmara dị enwere ike ọnwụ na nwata nwaanyị ọtụ ụmụ nwaanyị ya na-amụtacha nwa agbọghọ na-amụcha nwa na-ekute ị na-eje ekuru bụ ndị nọ na street. O nwere ike ọnwụ na nwatakịrị eduhiri akwụkwọ ma ọ na-eduhiri ofu ihe ọ nawa Lagos o ruo ebe ọ nọ na street na Lagos. N'ebe ọ nọ na street o nwere ike je ịgba klọbụ ọ daara ofu onye ala ya ebe atụwa ya ime. Ọ mụtazie nwa ọbịa donate ya. Igolu ịmụrụ na ọgbara nkwụ ahụ si ngwere bịara ya ọrụ. Ọ bụrụ ụbọchị ụkwa dara ka ọ na-ele. Mgbe ahụ eji nweta imezie nwa adapt. O nwere ike ọ bụrụ nwa onye Yoruba, nwa onye ofe mmanụ ma ọ onye Ekaite. Ka iji emezi adopt anwa. Ọ batazie ebe nna gị. Ọ na-eto ịbịazi nye ya afa. Ị nwere ike inye ya ọsọ ndụ Nweke asịkwa na ọnwụ onye Igbo. Nwaanyị tụrụtụrụ na Ekaite. Ị nwere idea. Ị nwere ike sị ya bụ nke ọ nwere ike ịpụta etu a ịba ya Chukwuemeka. Chukwuemeka nwere ike ime nna ya ma ọ bụ nne abụrụ Tunde na Salako nwa onye bụ nne na nna ya ndị ofe mmanụ. Ịkpọrọ ya bịa n'ala Igbo ebe abịa nye ọsọ ndụ Okafọ. Kuidisibe ihu ọ bịazie ebe anyị na-eche na onye Igbo ọ bụrụ onye Igbo. Mana ịkpọrọ gị na-ejego mere ya adopt ọkwa eziokwu ụnụ bịazi ụnụ enye ya afọ ndị Igbo ụnụ a na-edisive onwe ụnụ. Ị mara ọtụtụ ihe dị na-awụ problem a na-enwe na-agbawa afa. Ị nwere idea maka na nwatakịrị a maybe 20 years down the line o ji ije gbaa afa. Nna onye ebe ka ịbụ ọ sị na ya bụ Tunde Okafọ. Tunde Okafọ onye ebe sorry ọ sị na ya bụ Sunday Okafọ Ọsọndụ Okafọ. Ọsọndụ Okafọ iwe onye ebe na ya bụ onye ihe ala. Mana in the spiritual realm onye abụ onye Ogun State. Nne na nna ya bụ ndị Yoruba ndị ofe mmanụ. Mana emere ya adopt. Ideji adopt ịgwara ya yes gị nwanne m anya ịgwara nwatakịrị anyị mere adopt n'ọkwa onye Ogun n'ebe isi mee adopt. Ịgwara ya na maka ị chọrọ ịkọva ya track. Ya batanye ya afa nye Ọsọndụ Okafọ. Nwatakịrị na-etonu na-aza na Ọsọndụ Okafọ. O nwere ike before you know it the man na nne ya nwụọra ma ọ bụ nna ya nwụọra. Ihe anyị na-afụ n'afọ akara. Ọ bịazie mgbe ahụ ejuzie ya si na ya bụ ị na-agbaji dị afọ na-adịghị bụ ịkọkwa. Maka na information ọ na-asọplai gị dị iche n'ihe afa na-ekwu gbasara ya. Ejube ese juba root ya family root ya ihe afọ o provide na n'ihe bụ real root ya a na-crash. O nwere ebe ya agbagodo afọ onye ebuchie because information o kwuru o supplied dị iche na the real identity of the person. Ọnọdụ kịta anyị jere ime lab agwara m na afọ abụ spiritual lab. Ana m achịkọwarụ spiritual implication why ndị nna anyị ha ji dị against it. Afọ abụ spiritual lab. Okay, ọnọdụ ka ị bịara ime lab. Ma afọ na Ifeanyị
ejezie emi ọbara gị were ọbara Chijioke Obi ịfụ na rizọtụ ga-apụta na rizọtụ na after the lab test a ga-enyekwa Ọsọndụ Okafọ abụrụ rizọtụ ya. That is the problem. A na-ekwu na ọkọ mara ọnụ na nsị were okwu na akasị. A na-ekwukworo na ụfọdụ ụmụ nwaanyị n'ụwa kịta anyị na-afụ n'ihe anyị na-afụ n'afa nna agwa gị ihe a bụ na enwere ike nwaanyị nọ na be di o jee gbaa awe mach mụta nwa, ọ mụta nwa nwa nwatakịrị abịa ka ọ na-eche na nna ya bụ jụọ ya afọ ọsị na afa nna ya bụ Ifeanyị Ibe, mana true sense bụ jụọ ya afa nne ya ọsị na afa nne ya bụ Ngozi Ike Ibe, mana true sense bụ na afa nne ya bụ Ngozi Ike Ibe mana afa nne ya bụ Tunde Hashimu afa onye bụ nna ya. Ịfụrụ ya ị na-agba afọ ya ọ na-adị ịfọkwa, mana ọsọ nwaanyị ndị Igbo na-atụsi n'ọsọ nwaanyị ma nna nwa ya, mana sinsi agụwa ga-asazi anya ụmụ nwaanyị Igbo wee bido gbawa Igbo wa n'Igbo gbawa akwụna mgbe a ga-eji nwee problem. Agbasizi afọ na-adị ịfọkwa, o nwere ebe ya agbagodo dị afọ gbuo egbuo, maka na mgbe anyị ga-ebido taa kpọkuo mmụọ be nne ya, kpọkuo mmụọ be nne ya, mmụọ be nne ya na-erespọndụ, mmụọ be nne ya agba nkịtị. Dibịa wugodo afọ etu afọ egbuo then ọ karịghị nke ndị ọfụrụ nke ọzọ afọkwa. Ọ na-ebute serious confusion because ihe ị na-supply, the details ị na-supply dị different from the real details, and the mgbe anyị na-etinye dị onye na-agba dị afa na high jump. Adịka ọ nwe onye ya apụtara kịta iwu afịa ọ sịrị na ya bụ diọkpara be Ifeanyị Udechukwu na-afa nne ya na ya bụ onye Nnewi. Ịkpọkuo aja na Nnewi, kpọkuo aja na kpọkuo mmụọ onye na Ifeanyị Udechukwu wee wụọ afa wee na-asị ha bịa na nwa ha nwoke nọkwa ebe a ka ha gwa gị ihe niile a ga-eme ka nwa ha nwoke wee dị ude. Ị na-awụ dị afa ndị be nne ya nwere ike pụta, ndị be nne ya dị silent. Ị na-awụ afịa onye nwa na-agwa gị na ya bụ ụdị ọkpara, mana enwere ike in the real sense ọ bụrụ na nwaanyị anwa koro afọ ime abụrụ nke di ya kụnye the man a na-efiruzi na onye awụ diọkpara, while in the real sense na onye bụ diọkpara bụ the second son nwunye ya mụtara ya, maka na the first son a na di ya nwunye ya korie ya, ọ bụrụ the man tụwara ime, mana ọ na-ayị ụmụ nwaanyị nwoke ịtọ. Ojego onye nke adịna ya asị ya nweta gị, ojekwa onye nke asị ya nweta gị agba nkịta akụ, ojekwa onye nke ọzọ si anyway esi na ọmụ no problem jee mee gị. Ị na-anọsụ nwa onye ọzọ, ị na-anọsụzi ị na-eche n'ọnwa gị, ọ bụrụ na ọnya ụdị ọkpara gị n'anya mmadụ ọ bụ eziokwu, mana n'anya mmụọ onye ji ofu that family nwere ike ịbụ the second son which bụ si the real person ị mụrụ. So agbazie etu anwa ị na-agbazi afọ anwa nke dị ọkpọ nke a sị na ọnya ụdị ọkpa ị na-eche agbacha afọ na etu a ọfọ ngwuru ejide ndị ichie anyị recognize ya ha agba ya nkịtị. Ị na-agba afọ the second son ịfụ na onye nke a ka mmụọ dị n'ebe nne ya ka wee align with. Then ị na-ajụ ya nwoke onye nke one ka ịbụ na nwoke ọ na-asị na ya bụ the second son, nwere na onye abụ onye ji ugo ya bụ ezinụlọ. Ị ghọtara ihe ndị a agbaghị confusion, mpụ na ịkwọkịrịkwọ na mmetọsị a na-emetọsị n'ọdịnala Igbo na-ebute n'afa. Ọ ma at end of the day blame nwe dibịa gbara afa ma blame nwe onye gbara afa. But ana m achọ ịgwa gị na garị mmakọ ọ dị too much. Adị ihe niile na ihe na-achọ ịgwazi gị bụ nne na nna na-aghọ aghụghọ. Ị na-eri oke, ịbụ oke na-eri oke, ị na-eri oke mana iji eze wee na-ekeri ụmụazị. Ụmụ na iwu onye aghụghọ. Kedu ihe kpatara na nwatakịrị iji eme adopt na ịma agwụ ya nke bụ eziokwu nna iwe onye Ogun steeti mana emere nga adopt, mana ihe ekwe maka ịchọ ka ịkọba ya trak. Oke, nwatakịrị iji ekpọta kịta ọkwa okutu mgbe kịta oluzie ya na the real son of the family agbawawo onye ya eji ọfọ ọkwa eziokwu. Ifro confusion ị na-ekreti. Oke, natụ nwatakịrị iji beta adopt Ugbenge Adesina example. Ugbenge Adesina iji eme adopt n'Ogun steeti kpọrụzie bịa n'ala Igbo wee nye ya afa Ikechukwu Obilọ. Ịma ọ niile edisi inwere ọdọbụ identity. Oke, Ikechukwu Obilọ anwa inyere ya afa asị afọ Igbo ya wari the main name ya Ugbenge Adesina.
now ọkwa ọ bụrụ na okenye ruo ya na ụmụnna ọkwa ya ejebu ọfụ ụmụnne ya ogbu ọfụ ụmụnne ya ọ ya na-akpọkọ ana Nnewi ana be nna ana be nna anyị na ọ ya adịrị anyị mma ọ na-eti ọfụ n'ala onye na-aṅa ya ntị ozbe nna ọ ebe ahụ be nna ya ị mara mgbe ọ ga na-akpọkụ ndị ichie asị na onye ma nna ya marụ ndị gboo o nwere ndị gboo ma o nwere ndị ichie ya aṅa ya ntị maka osirodi a amaka na-emere ihe aghụghọ o nwere mgbe ọ ya emegido okenye rie ọ bụrụ okenye dị oldest in the village asị na ọ ya eje bụrụ ọfọ edo nwanyị ọ bụrụ onye Nnewi ka ọ bụ naturally o bụrụ ọfọ ahụ ma arụ ọrụ onye ogolocha na chi ọfọ na ana mmụọ a na-enye maka ihe abụ stranger ka a pụtara mana for the fact na ife ya bụ mmụọ na-eru n'okenye now naturally onyenwa because na ụfọdụ nwere ike olughara na nke okenye a na-agbazi afa na-asị nya n'okenye ka o rurie na-efe n'okenye okenye ahụ ọbanye ebe a mmụọ a na-alahụ ụra maka na ọgbakọ ụmụ mmụọ na ha amazi ya maka na o nwere ole nke ya na mmụ mmụọ nwere agbazie afa agbaje eje gbaa afa iwere afọ nyere eto aje gbaa afa mmụọ erijet ya ụfọdụ ndị mmadụ ebudo o nwere obodo ụfọdụ nwere crisis ihe gbasara aka ji ụfọta maka na o nwere ike onye nke a na-epresent na ọ bụ naturally na ọ bụ right ya nwere ike eje gbaa afa mmụọ erijet ya for this is the mystery bụ ihe omimi now o nweziri ike the real person si bụ onye afa chuzuru enwezie division n'obodo ụfọdụ asị na onye ara na-achị na pioke rurie ụfọdụ asị ihe a na ha ekworo n'afọ agba mana the truth ụlọ dị gbata bụ na onye ị na-epresent abụrụ the son of the soil ana m achọ ịkọwala ka mmepe anya ụlọ ka ụlọ efu crisis ndị mmadụ kọsụrụ because akpọrọ spade ihe gbatara Igbo ji so ga-eme na adopt kama iyi eme adopt eje nụta nwaanyị ọzọ na ngwuru anwa ka a marụ na onye so na family lineage ma ọ bụ na nwaanyị anụtara mụtara ya etres kwa the lineage maka na mmụọ si n'ikwu nne mmadụ na-eso ya abịa ije edi so mmadụ nwere ike ịnọkwa ụwa site n'ikwu nne bụkwa the same lineage and ichefukwara na ikwu nne mmadụ that is nwa dị ada na-efe mmụọ ebe nne ya so ọ ka dị n'ọda maka na nwaanyị eji anụta nwere ike ọnụta ya anụta nwa mmụọ su elu ma ọ bụ nwa ọ mụtara the family nwere ike ịbịafe mmụọ obodo nwa dị ya na-efe mmụọ dị ebe ikwu nne ọ dị n'ọda maka ọ ka dị same lineage mana mgbe iji ekpọtazie the total stranger ọ bịa bụrụ ọfụ obodo ịma ọnụ crisis ka ị na-akọs ọgwụ ụnụ nwa ga-ejikwa aka na-asị na o nwere okenye nwa na ojego na onye nwa ji ọfụ ana bụ ụnụ na ijego ebe a mechaa mmụọ na ihe mere agara aga gị nwa ya kọmplen kwa na ijego na arụsị bụ ụnụ mechaa mmụọ na ihe mere agara aga mana iso na ndị kọsụ the problem because na efuchara isi ihu ji na-ama mba so na ọ ihe niile aka ndị nna nna ha chọrọ ka ha prevent ya wee si emene ya wee nye many options ihe ndị ọzọ ị nwere ike ime ọ bụrụ na a na-achọ nwa na-achọ sọsesọ ụzọ a ga-esi nweta ya ka ọ bụrụkwa the same broad line mana n'ụtụ na ha akọwachara ụfọdụ ihe kpatara nwaanyị ha ji wee sị don't do it ndị Igbo a na-eme nwa adopt mgbe gboo n'ụwa kịta nwaanyị nwere ike ọ mụtara nwa okwechiri kama ya anụkpu ya nwaanyị si je eme adopt ejekute ofu onye ekperima ọbara onye ekperima nwa onye ekperima mụtara bịa debe n'obi kedu ihe ị na-eche in future ana m achịkwa na ihe akọsụgo many crisis even for anyị nwa na-agba afa ọkọsụ many crisis ọ nwere onye ya agbagodo afọ egbuo menu ma na nwere ihe ya apụta because information o nyere you details o nyere you different from the real thing maka na ihe mgbe ihe gwado mmụọ ka mmụọ ya asa mmụọ abụrụ for Christmas mmụọ nọ ka court ihe ịyọrọ court ka court ya garanti ịjụrụ mmụọ na onye na-etu a ife anya Okeke onye na-etu onye ọkpọ na-egbu ụmụ di na ihe na-etu a wee kpọkuo aja na be nne na mmụọ dị be nne ya ha bịa gwaghị ihe gbasara nwa ha enebe udu maka onye ihe na-akpọ na onye na-eprezentị afịa na nwe onye kpọrọ afịa na ọ bụ nwa onye na-etu akpa afa nne ya is not jealous aghọtara ihe na-akọ ịgbacha dị afọ ọ na-ada ịfọkwa o nwere nke ihe emegide ndị ikwu nne ya apụta ndị ikwu nne ya ma apụta confusion everywhere dibịa megide ike gwụ ya etu a o mechie afịa ịmara kedu ihe chere na dibịa gbagodo ụdị afọ a ọ na-ada ịfọkwa o mechie afịa ihe ọ ya sị gị
gị jee chụọ aja, chụọ ofu aja, gwa gị jee chụọ, maka na afọ a mechiri emechi. Ịghọtara ya? Afọ a mechiri emechi, mana enwere ike agbagoro ụfọdụ etu a few things apụta, ndị ọzọ ama apụta. Ịghọtara ihe na-akụwalụ gị ha? Ihe na-akụwalụ gị ha bụ ọ bụrụ na ndị mmadụ makụrụsa damage a na-enwe na misinformation and distance ndị ba ndị nna ha si eme na ịgba ọsọ kpara na that will damage at the end. So ihe dịka ka na-akụwa maka ihe asị na ihe nkwuta ndị Igbo siri si eme na nwa adopt, and they nwere reasons, enyego ngụ some reasons why na-emesi agbacha egwu na n'ukwu, na ọ bụrụ na ihe niile ihe ahụ misinformation na ọ ka mma na-aghachiri nwaanyị amanụ no the blood of the family nọ there, then achọzie onye si n'ezigbo agbụrụ bụkwa their relative ga-continue. O nwere ka ọ bụrụ onye dị ụmụnna ndị ọzọ mana amara onye ọ bụ. Yes, ọ bụkwa nnọọ nwata nwaanyị anụtara anụta achọ ofu onye na ụmụnna ka e nwee the same bloodline, onye a ga-etres ihe dị n'agbụrụ ha. Ọ ya na-echeki, mana mgbe ọbụla ijeri jegota tota nwa, do you know na o nwere ndị na-eme IVF? Enwere ike akwụ onye ahụ agụta, nwere ike ọnwụ na nke nwaanyị nwa eje weta akwụ ọzọ, weta sperm onye ọzọ. Some of those things were spiritual implication. I mean, not some people will not like it. It's not as if that they tear in a family, but that match the stand of Igbo culture. Yes. I mean, no majority of my am like here. But as your question, I say, Kunia. Many options. Many options, including polygamy and other hachingwa and so many options. Ka show name with Romobo. Ka family will continue. However, onye amụtara ọmụta ibi abụrụ ndụrụgandụ. Mana the option of isi ga-eje mee nwa adopt is out of it. Ịmakwa na mgbe gboo eso mmalụ na mgbe gboo onwe mgbe emegidere na ọ bụ ọdị of recent ka ụfọdụ obodo even kansụl ihe gbasara oru. Gịnị nwekwana oru? Oru abụrụ na ajọ mmadụ, oru bụ na-eje kpọta ya asị boy bọdaizi na mgbe ochie anwa enwere ike ọ bụrụ na nwoke bụ nnukwute onye ọgaranya, ọ chọọ maid, onye ga-awụ maid na-agba oru na-enye aka na fam ya ma ọ na plantation ya ma ọ bụ na-eje ozi na bie, o wee ike jee afịa, maybe jee afịa Imo steeti ebe a na-ele mmadụ, gota mmadụ ahụ, onye abịa na bie bụrụ maid ya, a na-akpọ ya oru, ya na-akpọ ha mgba oru a gara afụ. O nwere ike ọ bụrụ na chief maid ga na-enekwasị fam ya ma ọ bụ ihe nkụtụ ya niile gasị, a na-akpọ ha oru. All recently ka even obodo ụfọdụ mere ha abolish, a na-anụkọzi the son of the soil na-anụkọzi uche oru a abụọkwa na etres na ụfọdụ tres kpara ebe esi wee lie marụkwa na agbụrụ ya dị mma, and onye ha nọkwara ha fụ na o nwere ezigbo agwa na ọ dị ezu ori mana o si na ezigbo agbụrụ. All recently ka obodo ụfọdụ mekwuru ya abolish son of the soil wee nụwa oru, ọfụgazie nke fọrọ afọ nke akpọrọ osu. Mana ihe na-achịkọwara gị taa abụrụ maka osu ka anyị ekwu, maka anyị akụzi gbasara osu, anyị kụzie ya why you should avoid temptation of adoption. Na ọ bụrụ the best. Ị nwere ike gị nwa na onwe gị ihe ị na-achọ ọ bụ ka ọ bụrụ ghara na ị nwere nwa, mana the long run ọ na-enye nsogbu na-achị ka agbawa afa ma ọ chọpụta some family root ma ọ nwee ka ihe dị anya si wee dị. And ị nwere ike nwa ya ga-eme adopt, ị mana nna ya ọ na-enwe akwụkwọ, ị mana agbụrụ ha ọ na-enwe akwụkwọ, maka na ịfụrụ ya asị obere nwa ime ya adopt, ịma ihe agbụrụ ha na-aya. Nkwụsị ebe a, inwe ajụjụ na nkụzi a, send alụ meseji na WhatsApp, ma ọ bụ na ịchọ ka agbalụ gị afa bido ebi, send alụ meseji na WhatsApp 08138243871. I repeat 08138243871, ma ọ bụ 08057837672. I repeat 08057837672. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, anyị aga ọfọ n'isi ndị niile sonyela anyị n'oge awa nke eziokwu, ndị na-emetụ aka na share button. A sị na ọmaka ya emere ụnụ. Na-agọkwazi ọfọ n'isi ndị friends of the temple and the children of the temple, ya nakwazi ndị sonyela anyị na-aja nke ọnwa macha. A sị m na akakaka ya amụ na jiji ya amụ ụnụ. A sị m onye si na akwụ na ama acha na mpama ya aba na nke. A sị m ihe ọma dị n'elu ya dara ụnụ na ọ dịra na ya pụrụ ụnụ ome ka ụwa were anya ha wee fụ. A sị m na ụnụ ga-adịkwanụ ka echi na echi adịghị agwụ agwụ. Ya gazie ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu.
a sị m na ọ bụrụ na ọnwa egburu ji eji wee chụ àjà na-emecha na ọ ga-ekwu ome. Udo dịrị ụnụ.